nwaanyị bịakwutere sị na ya mụọla ya nwa ya emesie nụkwa na nwoke ọzọ na-azọkwa nwa afọ azọ ọkwa ịghọtago so na ya dụrọ shọ ma nwa afọ bụ nke o mana ya na-akwaka ịnụ nwaanyị andị na nwaanyị anya na-achọ ịnọ na ya chọrọ ife ọbụla ga-eweta ọgbata ufionia andị na ya dube shọ na nwa afọ bụ nke duto na nwaanyị amụọla ya nwa na-efegharị too much ya wee chọọ ka amalụ ọdụ okenye nwe ịgwa nwaanyị anya na-akwaka ịnọ ya nwere nwa n'ezi wanyị ya dube shọ andị unu mana ọgwụ ya na o nwere ike ịgbasali ya that marriage na ka ọ na ọ dụrụ okenye agba nkịtị ntịlị o pruvuo na nwa afọ bụ nwa ya mana ọ bụkwa anụ na ọnụ n'ụzọ kedu ife a ga-akọ maka na nke mụọla ya nwa na ya na-abọsi n'ofu obodo mana nke ọ na-achọ ịnụ I don't think na fasi n'ofu obodo yọta na maka na nwaanyị tụbala ime ọsịkata na ọgị nwa si na onye nke ọzọ den gị na ofu onye na-azọzi ya azọ amara onye nwe nwa mana ị na-akwaka ịnụ nwaanyị ọdụ oke gị nwee iwere ihe akịta gwa nwunye gị na-adụghị shọ na nwa afọ bụ nke gị ka ọ na ọ dụrụ oke igwe ya until do shọ gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwoke aka iji ma ife ọ ga-eme ma nyekwazala m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.